enyi m nwoke si m bute ngwongwo m ka m na ya bili. Wee jụ, wee mesịa wee kwalụ, wee bulu ngwongwo m wee nakwulie mụ na ya wee bili. Mana since m batalụ bie, mami ya laikụrụ m. Kwa mbọsị, mami ya na-asị m si be nwa ya pụọ, na o nwere nwaanyị ọ fụtali ọ ga-anụ. Wee gwa nwa ya nwoke wee sị m na ya dubedi redi ịnụ nwaanyị, na ya fọzialụ. Ịghọtago? So mụ na nwa ya nwoke bili. Kwa mbọsị na ya mami ya, mana this guy fụrụ m n'anya. Ọ na-eduche m eje ihe maka na o nwere ezigbo ego. Na-ezukosi m ndị friends ya. Ụfọdụ n'ime ha na-akpọ m nwunye anyị. Na-echekwanụ na this guy fụrụ m n'anya o. Ife m na ya na-abọ yele, ife m bilibie bụ 2 years. So after 2 years afọ m wee dị ime. Ka m dị ime afọ m wee gwa ya, ọ sị m jee ka m wopie. Ka mụ na ya na-abọ na-ekwuzi, mami ya wee pụta, wee nụ, wee na-aba, sị m jee ka m wopie, na ekwugo na o nwere ihe megide ka nwa ya nụ m. Ọkwanụ ya, mụ na nwa ya nwoke wee weli esemokwu, okwu afọ ka anyị na-esezi. Ọ yọgba m yọkata m wee kwalụ, onye m ego, wee sị m jee ka m wopụ ya bụ nwa, wee jebe. Wee lụọ, enenesia wee sị na ejima ka m bụ. Wee nata wee sị a na m aghara ewopụ ya bụ nwa, na asị na ejima ka m bụ. Ọ sị m still, m jee wopie, wee sị ha mba, na mama m wopie. Wee sị m ọbụna m aghara ewopie, mụ me gịnị, m si bie pụọ. Wee buru ngwongwo m wee na-abịa nna m. Wee lụọ wee buru afọ ime na nwa busie enye mụọ ya ọbụla ejima nwoke na-abụ. Wee je wee gwa ya sị na m mụrụ ejima nwoke na-abụ. Ọ sị m na ya chọrọ ịma na ọ bụrụ nya nwa m ụmụaka afọ. Wee sị oke, wee nọlụbe nna m na-azụ ụmụaka m na-ata afụfụ. Ihe a ka m nọzi, papa m na-enyela m aka. Ihe a ka m nọzi ofu mbọsị, ndị mmadụ bịa sị m na asị na enyi m nwoke afọ nwere ihe mberede okporo ụzọ wee nwụọ na ya. Hey, ntie ndị mmadụ tisie mkpu ewekwabịa akwasị anya. After 1 year, mami ya wee dulu ụmụ nwoke na-abọ wee bịa be anyị si na fa bịala idulu nwafa. Nne nwaanyị a anya si a ọ sị na fa bịala idulu nwafa. Wee sị a kedu nwa nke ọ bụ? Ọ sị nwafa nwa ya tụbalụ m imie. Wee sị a na ọdụ ka isi adọrọ gị mma. Ọ sị m ensị a na ọdụ ka isi ngwasị gị si be nna m pụọ ọsịsọ, papa m wee baa. So ha wee naba nke bọsị afọ nasịa. After 1 month, mgbe afọ ụmụaka elugo oge ije akwụkwọ, wee je tisi ụmụaka na school. 2 days ntisili ụmụaka na school. Ife ndozikwa abụ na this woman kpụ 7 boys wee bịa be nna m ka fa bịa tọziala ụmụaka atọlụ. Chukwu wee mee ebele. Ọ bụ na ụmụaka jebela akwụkwọ. Maybe na ha enenechegonu fụ na ụmụaka na-anọ n'ụlọ chi na ha ga-abịa na-ede m pụọ ka ha dulu ụmụaka, mana ha mọrọzi na m ebidogolo ụmụaka akwụkwọ. Na Fabial wee kwudo papia maka na papia akago nka. Papia na-asị ha bakwana n'ime ụlọ ha kwari aghara wee baa n'ụlọ saachị ụlọ niile wee saachịcha Chukwu mee ebele ha fụrụ ụmụaka. Ebe ya nọzi n'afịa ka akpọrọ ya na fonu ya wee gbalụ wee bata wee tugolu ji ụmụanụ ọgụ tibezie mkpu, ndị mmadụ wee gbatabazịa. Ọkwanụ ya, ndị mmadụ wee sị m jekwe ka ọlụ ndị mmadụ bifo ihe mmadụ aghọlụ nke onye ọzọ, wee jewe ka ọlụ onye isi ụmụnna. Kọsịa ha wee sete mmadụ wee jewe befa wee lụọ wee gwafa wee sị ha na achọ ụmụaka afọghọ na ọ ga-abakwa ọgụ obodo n'obodo. Ka fa gwazie afa kịta na o nwere ego fa mee n'isi nwaanyị a maka ya na ọ bụrụ fa nwe ụmụaka na-aba afọ. Na afụkwa ha bọsị ọzọ na a ga-etriti fa etu esi etriti onye oshi maka na oshi ka ha bịala izu. Ọkwanụ ya ewee tisie ha warning. Wee ebe afọ a na-agwazi ha ka asị ha na ọ bụgodo unu chọrọ imeke peace with that girl na ọ bụrụ etu a ka esi emie, ịbịa tọlụ nwa unu jụrụ n'afọ. A wee gwasị afa wee na. After 1 month, mami a wee gadulu ndị mmadụ. A wee bịa wee yọba m esi m biko na ọ ka fadulu ụmụaka anụnwa. Na enyi m nwoke afọ na nwanne ya nwoke amachasịrị ihe mma. Na ọ machasịrị ihe ike na ọnyanwa ka a ga-akpọ asị nwoke nọ n'ụlọ ekwensu wee bịa, mana ebe ọ mụtara ụmụaka na-abụọ ka fa bịazie ka fa nọchie afọ ya. Ya wee sị ya mgbe unu na-agwa m ji ewepụ ụmụaka unu amarọ n'ofu nwoke ka ọ unu amarọ. Ya wee sị ha biko ha si be nne ya pụọ na ya kwọrọ. Fa wee yọbịa sị ya ihe ọbụla ọ chọọ ka emeeli ya, ọ bụla ego ọ bụla ụgwọ ka akwụọ ya, ọ bụrụ na ọ chọọ ka anụbịa ka onye nụbịa, nwoke nwugola anwụ nụbịa. Mana mgbe ha ji wee bịa ihe anụnwa
na ya enwego nwoke ọzọ nọ na ndụ ya chọrọ ịnụ ya. And na ya gwa nwoke afọ maka ụmụaka na-aba. Nwoke afọ si na ya ga-azụ ụmụaka na-aba ọnụnwa etu ọbụla o si wee chọọ. Na afọ ọbụla ọ chọọ ka azaba ka fa ga-aza. Ịghọtago? And nwoke afọ anụbugo nwaanyị, nwunye wee nwụọ wee bịa ịnụ ya. It's not like na ọ na-anụ ya ka aje mụọ akwa nwa. Maka na mgbe a mụrụ ụmụaka na-abụọ na ya nwere nsogbu. Na ya nwere ozikwudo ike ịtụnwa ime. Apịọta, mana nke a bụ sikriti nke dụọlị anụ. Si ọkwanye ahụ, ya wee si mba. Nwaanyị a wee na-agba okirikiri n'ezi ndị mmadụ bịa na-ayọ ka dunye ụmụaka na-abụọ. Si m kama ọnwụ na nchọka nke ama chọrọ ife mmanụ bazia m. Unu afụla akụkọ. Ọ sị m nne na ihe a na-agwa m kịta na nsogbu nwanyị nwee kịta nye enwere ike ịmụnwụzi nwa bụ gịnị maka nwoke a. Maka na mgbe a nọ n'ụlọ ọgwụ na dọkịta gwara ya na ọpụreshọn ka ya ji wee kwesị ịmụ ụmụaka anụnwa. Mana ya nwere ego, andị na ya jekwa ejegwu ya ka ya bata na mami ya ka afụrụ na ọ gwara ya mmiri mbọsị afọ. Ya wee bubu ụmụaka wee mụọ ha n'ụdị ọzọ etu esire ka ya si wee mụọ ha wee nwee nsogbu. Olo kịta ọbịa ka adụla ụmụaka na-abụọ. O wee sị na ife niile nwoke a nwere ga-abụ nke ụmụaka, andị na fa ga-azụ ụmụaka a n'akwụkwọ. Nọọ na fa chọọ ka ọ zaba afa nwoke a, ka ụmụaka anụnwa zaba afa nwoke anụnwa, bikos na o nwere ozi onye ga-anọchi anya nwoke anụnwa. Olee sị ma nwanne ya nwoke nke amachara ife mma ga-ejezi nwaanyị mụtaba nwa. Andị mago na etu nwa machara ife mma na ọnụ nwaanyị nọ ndị ezi ga-amụli ya nwa. Mana fa chọrọ ọbala bụ ọbala nke fezulu ezu. Akwa ifugo mgbe ụfọdụ ị na-eme mmadụ ife ilofuo maka echi ka nwa mmadụ ga-esi bịa be gị bie for 2 years wite nwa gị ọtụbakwa onye ime chọọ ịnụ ya esinye anụ na ya. Maka na ọ sị na ọ bụrụ na mami ya support this marriage na the guy fụrụ ya n'anya na mami ya bụ nsogbu ya nwere. Ọ sị bụ ka o si gbatakwulu kịta na nwaanyị a sị na o nwere ife ọbụla ya ji ọnụ ya wee kwu fama mmeli a. N'eziokwu na ya nọla asesigo woman n'elu ego niile na ya enjoy ya. Mana ya ma nnụzi dị ọbụzala onye nwụrụ anwụ ya anụ ya, mana ha sị nọ nke nwa amara ife bụ ihe ga-anọzi n'isi gbasa ga-eme gie na ya mara nwoke nke ya ga-eso. Mana ya chọọ ka amala ife ndị mmadụ lụ ọnya jee nube enyi nwoke nwa nwụgolo anwụ dụlụ ụmụ ya na-abụ ọnụnwa na be nwaanyị a ebe o jigolo obi niile na-atị ya ka a hapụrụ ya ife niile nwoke anwe ka ọnya nụba nwoke nke bịalị anụ n'ubugolo nwaanyị amụta ụmụaka. Anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa agbọghọbịa anụnwa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.